because the team me much tom ihe ochitom ta otonubem before mama kiyo maka na ihe a bụ ihe gbasatalo Ned Nwoko na Regina Daniels di na nwunye and I gwalu na Nigeria anything ibupụtakwa na n'ilo it is now our business and I ga-ekwu ya ka anyị malụ ka o so emetụta anyị here and there ịghọtago because the truth is that otu ọbụla isi wee nee ya anya enwelu somebody somewhere na-agabiga exactly ihe Regina Daniels gabiga n'aka Ned ma ife Ned gabiga n'aka Regina Daniels and otu si na-afụ the story now ndị a na-abaka ya na-anụ ịma ihe ji esi gị na ha ya anụ okay ka m jụọ dị ajụjụ ịma the reason why nji wee filie na faka ya na cheta as husband and wife na ọ bụgodo na ha ga-ese esewebe now mana ọ bụ na ifeel otherwise ime ka mmadụ but ka nye gị the story abi from ndị na-anụbe maka the story I'm a Ned now ụfọdụ si no ancestor Regina na Regina je no ancestor why because na the man very very advanced na age Regina the 18 years mgbe ọ nọ the man and now anọ na the man na ebe 60 something years or so now Regina Daniels the 25 years and Imago the man na ebe late 60s yeah or so now I have to go the age bracket and nakatakwa a drag yeah I hope to go there I'll call here before and this time around the akụkọ dizi omimi why because na Ned jezi kpochie nwanne Regina Daniels ọlọkụ ya up maka na gịnị me that a lot of that he said a lot of things against him now with defamation of character and agwa the last time munu nkata maka ihe law agwa munu si unu defame omu gịnị eme mkpụrụ unu jee court onye ọbụla nganga oh ihe Ned mere the brother-in-law because yes one Regina bụ brother-in-law ya and for 4 days now this boy nọ na nga ndị befa afụbe ya anya ndị befa afụbe ya with korokoro esi from Lagos move ya to Abuja from Abuja otu aka this boy shi wee fuo mana ndị na-afịa na-afịa mana ekwero ka ndị befa fịa anya ndị police anyị afụgo videos the boy ọ ka dị ndụ ọ na particular cell but ekwero ka gịnị mee ekwero ka afịa anya ndị befa ọsọ na amachiri nya from ifu ndị befa anya so o ruo na ha nchi ya ahụ ọ ga-abụ ịchọ ịnụ if you want to marry your spec marry your level marry your class yes mostly class because in a janu so onye nwere ọgụ nwere onwe leg nwee mouth nwee money gị nwa na onwe gị ka ihe inwe maka mgbe oge set so kita anu a even mpa na mma Regina Daniels selokwu for years anachi go back together just to make sure that na ha gbakele aka ọnụ chọta nwa ha nwoke solve all the problem the matter dịrị Ned na Regina remember na asị na o kwesị ignore na rehab mana ọ jụrụ ịga rehab because of excessive drug use o kwere ịga rehab so ihe ọ pụtara kịta na-agbagharị kenekọ o nwere ebe na-eje amara mmadụ one na-afụ ihe na-eje njibe so that na ndị a na-abụ will still get back together. Secondly asị na Ned tiri ya ihe no abuse ma shise because enwebe proof allegedly no na-eti ya ihe it's alleged no na-eti ya ife ka nsu oyibo ka nwee ike wata ife na-ekwu enwebe proof na gịnị me na ndị a na-abụ na anụ ọgụ n'ụlọ ọ na nke nwoke na-etidi nke nwaanyị ihe ọ na nke nwoke na abuse nke nwaanyị ọ na nke nwaanyị na abuse no now as na Regina na-aṅụ ife na-eti ife n'ọnụ na-eti n'anya na-agba ya n'arụ prove adị ka ọ na ọdịrọ believe na proof ebe e nyere ya stay na hospital ga-adị so ọ bụ na Ned ji prove na this girl kwesịrị nọ rehab no that means everything ọ na-ekwu ọ bụrụ maka loss aga everything ọ na-ekwu a ga-asị na based on ife ọ na-aṅụ o jiri anya ọ bụ na ha nwa bụ na ha jiri prove na Ned na-eti this girl ihe it means that na mbọ niile ha na-agba ga na n'iyi all right now secondly Regina pụtara yesterday mee video that na Ned but the love of his life I be love of her life na mmia force ya no Ned no love Ned and then na mmia kedu ka ndị mmadụ ga-esi wee na-asị na Ned na mmia
nye Ned abi nyere ya Ned. How do I even put it now? Go what here name. Kedu ka ndị mmadụ ga-esi wee na-apụta si na mmịa give out nyanwa na onwe ya bụ Regina to Ned because of money. Ebe nyanwa na onwe ya rụbagoro ọrụ make we money. No nyanwa na-akata dị for the home. Nyanwa na-akata for... In fact, she was saying a lot of things na make sense. A lot of people were saying, true, no ga-abụkwa na this girl nwụrụ ife. Because ihe ọ na-ekwu na-make sense. Secondly, ka ị ga-esi na ịnọ in love with onye dịka Ned. Na people at your age na hapụta ha ekwu eziokwu na ịdị ekwu dị eziokwu. Kedu eziokwu dị na ịlọvụ Ned na ịghọtago na ịlọvụ ya, in fact na to the point na ndị befa si na ọma nụ Ned wee je dị drunk cause no amamihe ọ kọrọ akọ. She almost wanted to kill herself na akụkọ karị. But ihe na ajụ kịta anụ a bụ ifili na Ned with gbagharị ya ha na-agbagharị because social media emebigo ihe niile. Social media emebigo ọbụla before. This akụkọ ga-adịrị ndị ụmụnna na ụmụada. Ụmụada na-asọtụ out nke nwoke, ụmụada na-asọtụ nke nwaanyị, ndị ụmụnna na-asọtụ nke nwoke. Mana social media adịgo so everything, in fact, anafelugo hapụgo culture bebezie social media. Because ihe akara ije na ụmụnna, normally ihe akara ime wee jekwe na ụmụnna nekwe na nwunye m ekwe ịga rehab na ọ na-emekwa nke after hapụgo ya n'etiti ha kwuo okwu ọ dabara. Akpọ parents nke nwoke na nke nwaanyị ọ dabara ebupụzie ya na ụmụnna malụzie ya because ụmụnna sometimes ha intervene ọ na-enwe isi ịghọtago. And chete na mụwa bụ onye na-like the council of elders. Ọ na-adị possible na the council of elders bụ onye na-anụ ife, onye chọrọ ige ụnọ ntị. Ọ bụrụ onye achọghị ige ụnọ ntị otilo on your own. So kita anụ Ned alok go nwanne Regina Daniels see there na ama release the boy from Amfuyanya until Regina anachiete back to him. So 3 days now, 4 days, on a half we got 5 days. Ned Regina is giving up. She's giving up because the latest video for Kitab Nose and everybody gonna blame Munia that when she was born through wealth, through banaka me nisi me that na onwe onye ọkpọ ya bịa soro kịta na obebe na ọkpọwa ha kpọwa onye ọbụla o wee jụọ nfasị n'ime ahụ niile na-akọ ya niile mmadụ one na-show their sad side on the social media. Mmadụ one kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Or they can mad na-aba a ga-anachieta without even a court. Ha ga go to court. Or they win in the favor of Ned or in the favor of Regina. And ina ege point na amụta kosi gbasatara nwoke kosi gbasatara nwaanyị so that mgbe echi na a lot of you young girls know in love in quotes with an old man. When I say no love, mana ege mụ na gị ma na-egi aka iji maka aka taa bụ onye ka na-akọrọ dat. Mụ na gị ma na-egi aka iji wee nọrọ with him. Boy set ị ga-ebu nkwu ya ka ya panite phone na-ebe Nigerians should come and help you. Nigerians should come and help you. Mgbe ijelu Delta State. Onye kpọ anyị so gị rice ka anyị so gị wee bo ego ka anyị so gị tutu ego ka anyị so gị eso wee mee. But of course ihe na-eme na Odenigbo bụ ka anyị ga na-ebute ya ba ka anyị nwee ike kọọ ya ka ndị nọkwa n'ụlọ na-amụta ihe. 07060485853. Hello. Good evening. Kekime. Ndemma ka afa gị na-ebe isi akpọ m. Okay, si n'oke gburugburu 1 daalụ. Film. So, Keriko Sidia now got where the Ned Agarapia. Would you have young when they be and to Ned, you could look with Lin on a beginning, Eben Netanya.
Keleti anya kama not konwoki and again and we according to doctor report case fine art. I think what Regina Daniel so sometimes on a go out of point in social media. Na ko yen adro na akwụkwọ. Regina Daniel Nwoko bi na eje o. You must go back o. Ina nworo bi e dị ya. Ina anache pam ke release nwatakịrị nwanne gị na-ata ahụ. Because on go abi e kpatala nkwa arụ singwele mee gịnị. Bịalị gị ọlịlị. Lady Nwoko emerege by force. Ojiro mma, ojiro egbe nwe surrender gị. No ihe gịnị akpịrị ogologo bi emelie. Akpịrị ogologo bi emelie Regina. Ya na ndị bie. Because of proper akpịrị ogologo. Take a Regina Daniel 80 years ago you were doing this something. Isi m na ọbụla akpịrị ego. Emerike ihe niile. Oruze n'ikpeazụ za isi na ịchọrọ ịna. Onwe okwe bịa na ana. Ị ga-anachikwa ebe ahụ. Nachikwa ebe ọsịsọ ga-erelize nwanne gị nwoke. O nwere ihe ọzọ. Because ọ ga-iyi kutere onwe gị ya taba dị ahụ. O nwere ihe ọbụla ọ like n'ụwa. Nwoke a ede enye. Nwere ụdị ego ọbụla nwoke ede enye. Kere ihe ọzọ na-aga. Ọ si na ego. Oge eluigwe dị ọ ga-afụkwa isi dị ego. Ya bịa njọrọ ikwu. Biko nna ya Ned biko. Ya relizere anyị nwanne ya nwoke. Kpụrụ Regina Ada na-egbu nwunye. Ya na-aja egbu bebie. Regina Ada na-ekwugo already na ọ bụ love ya. Ọ bụkwa love ka ya na-echekwa n'ọnụ ego ka ya na-etiela ọnụ na ndị mmadụ ndị ụmụaka jide na-akpa ego na social media. Thank you very much. Daalụ rinne. All right, daalụ so. Okay, unu anụgo na ekesinsi gịnị na ọ ya anachiekwa azụ ọmalụ nnọọ ka o shiri kpata anya bụ nkụ arụrụ ya dị ọwacha anya bụ nkụ o were ya mee gịnị shiwe nni dị nkụ ya tee amụ ya ọkụ ọ ya emekwudi ọkụ last ya sef ọkụ enwe ọfụma na ya bụ ihe. Because the truth is that some parents ịma na emecha I will end it by or I will start and end maybe kwụsị with this that na parenting the very very important. Ọkwa for parenting ọ dị oke mkpa mana ya dị aghọta ya amarọ m why. Because at age 18 ma age 19 o nwere ihe nwatakịrị nwaanyị ma nwatakịrị nwoke na-aghọta. Onye ka o ji awapụta nnọọ ndị ọ ga-abụ hapụta ha si ụmụ ha 18 na ha etogokwa 18 nwatakịrị etobekwa hapụ ya na-asị gị na adulthood na-ebi ọkwa ka law wee jide onye ọbụla. 18 ahụ bụ gịnị law ime njọ ime crime rather ime gịnị ịda iwu ije nga ịdakwa n'ala iwu ije but as a mother as a father nwa gị at the age of 19 ebido bed ọfọzụkwa iche uche n'aka ya. Hello. Good evening sir. Ka ime ndị mma yes so daalụ sọsa honorable no okay aki onye bụ ada na I see the sixth one. Nke isi. Maybe there's something, all the 70 years. So, all you hear about the lady chọrọ ego. I want to ego for everything. So, all the erigwe na ebe ego. Can the for the thing, emecha ọ ga na-achị. So, the man ga-ewe release one year oge. You man obodo a monitors. Ọ bụ iwere idea. Eziokwu. As far as the man is here, no, not a senator. Okay, not. What how I would. But the speaker, that matter, it is off.
Daalụ sọ. Ọ na-akụziri ndị mmadụ ihe ma ha chọọ. Ma ha chọkwa o, honorable, ma ha chọkwa. Okay. 0706-048-5853 ma ịkpọọ na 0915-570-8347. Anyị ga na-ekwu ya. Because hapụ na ndị a bụ celebrity ihe na-eme na our everyday life. Ị nwere ike ị na-anya neighbor gị ma ị na-anya nwanne gị ma gị nwa na onwe gị sef na-ege m ntị. Ịbụ one girl nụrụ a man ịma na ikwesịghị ịnọ. Ọ bụrụ sọsọ maka age. Ọ onwe ịbụ nwaanyị na-ese ihe. Na-aṅụ ife na-agba agba. O nwere nke ịnọghọ na ya. Nke ịnọghọ na ya bụ nke emebeghị introduced. Ma na ịṅụ the thing ịtra ya ife na obu nwere brain ga-ebunwuru ya. Mana ị na-anụ di. O nwere some certain things nwoke ga-ejigide for die because another thing bụ na Regina dị very young. Regina were Gen Z. Nwoko bụ nwoke dị ka perennial ka ọ bụ ọsọ if not more than. And there were some certain things Regina ga na-eme ga na-adị ya very very annoying. Hello. Ke ime? Good evening, o. Ya fa gị na ebe isi akpọ m. Chekwube from Ọgwụ nnọọ. Gaa n'iru. Ndị mma. Ndị oyi. ịkpata ya aka ọbụla ekwesịrị akpa ya aka na edetuza ihe ụzọ nke mpụkwazi azụ na ọgụgụ ụlọ there something like that ahụ ka ọ posturu na ọgụgụ ụlọ ụsa ọdụgo ka o si adị na iji ego tikiti ego no problem there so obe na mbụ a ga-ama onye mmụrụ ya na ahụ ịfụkwa ya na ahụ mana mgbe ọ ga-ịnụkpa ntụmarị years of 18 because onwere ọha ete ka anybody do na 18 ga-abanye na marriage from 20 down ka eji aba na marriage na ike ewu ọ dịgo na otosi dị ka anyị na-ene n'anya ka ọ ga-emecha ga anụkwa ya the option ga-enyekwa ya bụ ka ọ yọrọ go take a finish go take ya ga meet the man only option dị ya ahụ m ga nwere ike gwa ya anya ka o si adị ọ tapọ ha n'ọnụ. Daalụ sọ. Daalụ. Ikwulu ọfụma. Anya bụ the thing because even 20 years ekwesịbeghị eziokwu 20 years ekwesịbeghị ịnụ di. 20 years ekwesịbeghị ịnụ di. Ka ije ịba na 20 ịba abe nwoke ka iyi ka ihe. Aghọtara them self. Eziokwu 20 years ekwesịbeghị ịnụ di. Kịta o n'ụwa kịta. Because a na-ekwu na ndị Gen Z kịta onye dị 25 years brain ya kpọkọ ha ọnụ ndị jekwefu ndị Gen Z ndị tata brain ha kafọ erube oge ịmago abịa na-akọba asị dị ọ kafọ onwe age nwaanyị kwesị at least from 25 from 24 ọ dị mma mana kwa ifuru nke 20 ahụ sef a ga na-enyi anya one side because right now Regina na onwe ya ọfụgo na die love ya karịa probably because o nwe ihe ọ na-enye the man anyị amara ka o si enyi anya mana ihe anyị ma na o nwere ihe o nwere the man achọghị lose or inekwa anyị cheke for that na nwunye kedafia nwunye niile ndị nwunye from the first to the fifth wife akwifu na onwe bụ onye hapụrụ Ned ha ncha na Ned kabi so could there be no nwere something going on anyị amaro could it be that no nwere something that is fishy that is going on anyị amaro meru na onwere ndị nwunye ya na-apụ nkama ọ na-akpodo ha nwaanyị onye nke a bụkwa nnọọ ọnya bụ ihe ekwechiri si na ọ ya apụ ifugo n'ụzọ agarọ ịghọtago
So otu ọbụla o si na-adị, ihe anyị ma bụ na this marriage was a bad marriage from day one. A very, very bad marriage. O nwere ezigbote ọkwa aka m na ya nọ na-akpa tata nsị a na m amara ihe nji adịrị surprised. Adịrọ m surprised na ihe na-eme. I was expecting it. And it was kịta bụ the time. Ịghọtago? I was expecting it. Mana otu ọbụla o si na-adị, achọrọ m ime ka ị marụ that na ebe ọbụla ị na-ama m na nwere condition. Number one, no condition will ever be permanent. Secondly, ama m na onwe ka o esi ma dị ịmago ịdị forced to ime some certain things etụwara anya na ị ga-eme. But I also want to tell you that na ọ bụ na nwoke tibe gị ihe, biko asịkwana asị ọ bụ na nwoke adịghị eti gị ihe o. Nke ya akakwa njọ bụ na ọ bụ na nwoke adịghị eti gị ihe. Ọ bụ na nke nwoke na-eti gị ihe, jide evidence. Ebe a ka onye ọbụla ya akwụdoro gị, ebe a ka onye ọbụla ga-asị mana ọ bụrụ that na otu anụ isi ejiri aka gị jejeli wee banye ya bụ marriage, ị nọkọtazi esi na emekwazi ijighị evidence nke nwoke na onwe ya wee mee gịnị, wee bụ na onwe ihe na-eme gị, ọ sị gị jee hospital, as a caring husband, ọ sị gị jee mee nke a mee nke ị chọghị ime. Make question na mbodo ọbụla ị chọọ ibodo ya n'isi na iji evidence, because at the end of the day, o nwere ka court ga-eshi wee ruru, o nwere ka marriage anyị na ọ ya 5 years 6 years ya hapụta 5 years 6 years ya hapụta. Ọ bụ ọdị sọsọ maka Ned ma ndị ọzọ. And anything ị chọọ ime, make sure that na ị nọ on the saving side, ma kpụ ya saving side ka ọ bright side. Amarọ ka m ga-eshi wee etinye, but make sure that na ibupụta na social media na ndị ilo, ndị social media, anyị nwa bụ ndị in-laws, na ikpe ama mma gị na-eje court, ikpe ama mma gị na onye ọbụla ga-akwụdo olu gị. Make sure. Hello, good evening, ka ime ka afa gị bụ gịnị? Akonna from Enugu. No, gaa n'iru. I'm telling you. Yes, I'm going to fish out on a fire bunny. Because after I'm 3 days, find out that so boy, you might get by about 3 hours. It's will. I don't have to get a lot of I don't even know how to say. Oh, one of my friends, I'm going to go to the you have to marry that man. Where once over because I'm not going to get a put together with a young. That's what me and each other child the money up with it. And I want to marry my own sister. You just put them to see Kagina Genoa. They change come on, I do it. So I will want to read on the KC. Thank you. I can wait, please. All right, Dalo, so Dalo. Okay, ka ije musical break na cheta azụ ka ibido kwa ebe anyị kwụsị. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazụ. And yes, ife a bụ weekend. Ihe nji na-ekwu ihe a bụ na ọ bụkwa na a na-eje ije n'oge echi. Ị ma na onye gị na ya nọ bụ gịnị? Onye dị very old. Nke a bụrụ ihe ọjọọ. Mana ọ na-adị mma as a young person mee ihe nọ na age gị. As a young person, mee ihe nọ na age gị. The truth is that ịnụrụ onye dị older, ịnụrụ onye dị younger, ịnụrụ onye dị as young as you. Ị dị single, onye ọbụla na-collect. Mana ọ na-adị mma ịchọ collect nwo nke isi gị ga-ebu. At least ije that day ka ije kpọpụta nwanne gị nwoke ụdị ihe a mee. Ije kpọpụta nwanne gị na cell, ịkpọpụta nwuo ya. Ọ bụrụ nke ọ ya wee na-eme onye ahụ karịa gị. And unu na-eme na-agbakọ iru na-agbakọ azụ. Na-adị na-ewepụ maka na gịnị mee na onwe ike onye gị na ya na-emekọ ihe nwee ike ishe ogishe gị. Ana m ihe dị na nwunye ga-eji wee mekete ọba nke polisi akọba ọnụ nka nta n'ime mewa arrest and all that. There were some situations mmadụ ekwesịghị ikwe ka escalate. Ihe dị very embarrassing.
Or the very shameful. And how we gain our point of contact, case study. Maka ndị bụ na ọ dị otu a na ezinụlọ ha. Ihe a ka ị na-amụta ihe. Onwekwa onye na-asọpọtụ ụdị marriage. A ga na-eche gị on mbọsị mbọsị wedding gị. Ụdị ego a ya abụọ gị, ụdị afọ a ga-etu gị. Mana mgbe o ya eset, efu na a lot of people were against the marriage. A lot of people they against the marriage. So, ị ga-adị very careful. Sekpla na yoo Chukwu. Were aka nke gị chee uche iji wee bụrụ mmadụ. Gị na onye akpakọ nkata. Malụ annoyance level ya. Even as an old person, o nwere ụdị egwuregwu ikwesịghị igwuse ya o. Onye abụrụkwa your playmate. Ned nwoke ekwesịghị ịbụ playmate kedu afịa. Regina Daniel, but you're supposed to marry your playmate. Ekwesịghị ịnụ your friend. Ọrịa ka o wee na-adaba. Maka the days of annoyance ruo. Ife afụkụ ga-eji wee na-akasi onwe unu obi, jidesi obi unu ike. Wee na-adaba. Maka na otu ọbụla isi wee na-ekwu anya, ọ dabarọ cha. Nwanne ya nwoke ifu nwaanyị ọnọdụ, nwanne ya nwoke Asami ya nọ na nga na ọnụgo nwaanyị, nwunye ya amaka. Ifu nwunye ya ọmalịcha nwaanyị. Ọmalịcha nwaanyị n'ọlụ onwe ya. So, ọ na-adịkwa mma o. Onwe family nọ na problem in terms of financial problem. Enwekwa anywhere a ga-esi wee nwee financial rescue. Ọ dịkwa mma mana make sure na the financial rescue abụrụ nke ọ ya abịa in the future ọwa ọrụ niile problem. Isi na nke aba nke ọzọ, isi na nke ọzọ aba na nke. At the end of the day, ịnụle taxi driver o, ịnụrụ barrow pusher o, nke ọbụla ịnụ, gị na onye a bụ ife ga-end all together. And mbupụta ya n'ama, anyị were ya mee ife a na-eme n'ama. Anyị ejighị agba bọọlụ, anyị ejiri ya tụọ swell. So everybody ga-enwerịrị a say into your affair. And I'm sure na ị nwere obi ibu ya, because ndị ya dị against you ga-shock gị, because all the same people ya dị against you now ga-eme gịnị ya bịa ihe dị for you before. Aga na ebe ọbụla nna cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ. Ndewo. Hello? Hello? Ọ na-apịakasị. Ọ na-etikasị. Okay, just one slot, something we give me a kind of just one slot on I said in the platform. Overall, We change go. Mejamara dike irego. Ekwa jayarigo. Anyị nwere ngabasị.
lion, the lion, the lion, the lion is here.
ebe a ka m ga-abịazikwa ịpịachi mana before m pịachie ka m gwa unu ndị mụ na ha nọ live na YouTube anọ with Pauline Godwin Ike. Good evening, good evening, Auntie Chinazo. Well done, you're doing a good job. Enjoy your weekend. Enjoy your weekend too. Dalo so, Dalo Pauline. Enwere m Musa Ngamfula Celestine. Musa Ngamfura Celestine. Dalo so. Chukuma Brain Charles. Good evening, Auntie Chinazo. I welcome what Mr. Ekeson said. Please, Mr. Ned, please release your in-law and take your wife home. Stay safe and remain blessed. Of course, and if I have a live chat, I saw Ogafia on YouTube. I type on Alafia. I get booked area page. I saw Ogafu. Nande Madagascar na sea way to Binya Jiri Wayo. Nanyabo Fedioko. Ye mechakwa jụọ oyi. Ihe nnara ya akọwa achọ ịghọta bụ ndị agbagharịcha ihe a niile a na-agbagharị ka a ga-esi wee bizi anyị ebikwa ala n'udo aka ya ebinwuzukwa ya bụ ihe fekwara m alụ nghọta mana ndị na-eme ọ na-ekwefe omume I believe m yes ihe ime nwere onwe ndị na-emenwu ya and onye mere o ji eme exist ọ bụ na ọ dị eme exist ọ dị iche nke ọ na-eme exist for it ime exist o mean onwe ndị na-eme mmadụ example na efa ndị nke anyị ji maka ya webịa n'ụbọchị nkịta bụkwa na ịbụ onye na-ege m ntị ebe ọbụla ị nọ achọrọ m ka ịkpachapụla anya gị because the future ịmara ife hold onye ka o ji adị very important any decision ị na-emake make sure that no ife ọ ga-abụ ịgbakọ ịrụgbakọ azụ when the repercussions more consequences ya ga-abịa n'iru na ị ga-ebunwu ya a lot of you anaghị ama na enwe consequences for our actions mana otu ọbụla o si na-adị mara amala na gịnị mee na enwe consequences for actions and enwe results either not the good or not the bad and right now ihe Regina na-ajụzi bụ na ọ chọọ onye ọ na-ekwu bụ na ọ chọọ ka nwa ya nwa afa Ned Nwoko ka afafa daa ụda mana otu ihe si agazi kịta na ọ ga-abụzi afa nyanwa ka ha ga-ebu but anyị amabe let's be going but ife m chọrọ igwu unu bụ na afọ m news now na ihe ji eme arrest kedu afia nwanne Regina Daniel bụ because na enweta a petition allegation against him na ha edetela akwụkwọ na ha je arrest ya the brother ka ngụsịsịala unu ahụ maka ọ na-awụ ụmụaka kịta a na-agwafakwa na ọnụ unu nga ha adị ekwe nche n'ihe niile bụ social media. All right, number 1, criminal conspiracy, trespass, assault, intimidation and theft. Omeya kono meria omeya. Do you know why? Because number video, the first video iPhone kanji makia we bia bu niru Ned o mebiri ihe and o trespass on na be mmadu. So e bia na be mmadu like this na onye can accuse you of anything. Ejebezie court amaru na ezo but for now on nga for just what he did not do. The only thing mma na o mere ebe ahụ let's just say Ibia be mad without being invited. Onya was trespassing. So theft, I'm sure no what use. I'm sure now. Okay, assault while bouncer Ned. So assault while ya on supply or go criminal conspiracy. To I seen a fan child family honey in a family in the bed Daniels making it to coalition where fight by Ned is an important citizen because he's a politician. So, I try no go with onye Diego make sure na mpage wo president. But na mpage wo Donald Trump. People say what you mean. Just make sure you will on. Because right now even their money cannot save them. Ego ni ne fa pakotacha cannot save them. So they have a leg ki need. So make sure you will leg. Aga na ebe obuna norokwa na vote. Maka na egwu omalicha egwu na abia at the end of my program, at the end of the news, of course. I akpọọlụ gị egwu nnọọ ka anyị wee ke usher gị into the weekend ọfụma. Ndewo, afọ mba ntị Chinazụ onye nwere ntị ya nọ. A sị na nwatakịrị a na-adụ ọdụ. Nwatakịrị na-enwero nne na nna bụ ebe a na-adụ nke nwere nne na nna ka ọ na-ana amụta ihe. Unu ndị na-ege m ntụ nchọ unu amụta. Unu achọrọ tọ. Agbacha ọsọ eme gịnị? Agụọ mile. Agbacha egwu ọ na-anụ ukwu. Samuel Onyia, daalụ sọ for coming in now. Good evening, Auntie Naza. Dalo. Afamba Auntie Chinazo. Yes, Auntie Chinazo. One and only. Now vote 104.3 FM.
because ebe a ka anyị na-atụkọ isi ọnụ enweka aṅụrị emekọ ife ka nwanne akpọ onwe ya brother skipper ka onwe ike wee na-aga ọfụma na-adaba. And yes, asa ahụ na-ege m ntị, biko ụmụdị mistake ikwesịrị ime because ikwesịrị ịbụ onye nwere ọgụgụ isi, onye na-akpata ego nke onye anaghị eji maka ego achọ ihe ọma na orutekwa in the future ma retain onwe ya. So nna asị gị daalụ, ndewo, ndeje, ị na-eme ọfụma. Asị gị jide ka iji ịma na ị na-eme ọfụma, asịkwana gị ha ka iji ịma na ife ị na-eme adịrọ mma chaa chaa. So nna asị gị daalụ, ka emesịanụ. Hello? Hello? Do a queen and more. She don't like it. I can use her sense.